asị na very dark man ka senior man na-etiri mkpu ọtụ okotorigba echedonle na onye anụnwa bụ nwaanyị kukumba amadịrị nnọọ na-eti mkpu ọchụ bịakwanụ nụrụ nke na-afịa n'ihu akwụkwọ na-akọwa na senior man unu na-afụ ebe Agunwa na onye na very dark man na-apịrịzikwa ya na nke ikpeazụ o nwekwa voice nnụrụ amakwụkwọ nno AI ka mmatị na very dark man maka ka nnụcha anya bụ voice ebe a na-atị na mma alaghị ọchụ nọọ maka ọchụ ka m ji wee bịa na ka isi eme na ọ na-amasị m na-asị ọ na-abụ onye very dark man tenderi ya bupụtara ya n'ihu akwụkwọ ka ọ na-abụ na foonu fa furu efu ya bụ ife ji afịa n'ihu akwụkwọ echedu na onye a bụ senior man maka na ka o si ekpu okpu ndị nze na ọzọ maka o si ebu akụpefa na ka o si eyi akwa ụmụ nwoke ama akwụkwọ nnọọ na-eti mkpu ọchụ ka ọ na-abụ na ọ na-eme ka very dark man bụ ọgba nje na ọgba nwa ọgba nwoke ọgba nwaanyị ka onye nke anụnwa usokwu eri amụ na-eri ọchụ bịakwanụ ka unu nụrụ na-akọwa na very dark man kpọ ya wee ji obodo oyibo atị nọọ Tokyo kafa na-abụ jelu wee ruo ebe ahụ wee na-agwọrị ọchụ na-alala ọchụ n'ọchụ kafa jere ile ebe ahụ na fasị kafa jere n'ebe ọrụ ruo ebe ahụ wee tinye igote ogiri wee banye ime afịa wee na-akọwa na ka Agunwa si wee malụ very dark man bụ mgbe a tere very dark man n'ime ụlọ nga Kuje na onye nke bụ Lordzeus na onye na Agunwa na-apịrịbu ya n'ọfa na-agbụ na-agbaba iche na mmadụ bụ egwu wee sị na Lordzeus gba Agunwa wee jee ịfụ very dark man n'ime ụlọ nga n'ebe ahụ kafa na-abụ fụchaziri onwe fa wee fụkpa anya wee chenjizie nọmba very dark man wee na-agwazi Agunwa na ọ chọrọ ịlụ ọchụ ya na ife na-eme ya o ji abịa ebe ọ nọbụ ọchụ ya ka ọ chọrọ na ọ chọkwa nke alaikere nga ayere nga na-akọzi akọ mma ngozi na ndị ya dị na ife o ji abịa bụ na ya anya ya ọchụ ka ọ laa na ọ laikiri ka o si eme na oyi ewo ya amụ n'ọchụ na ife oyi ewo ya adịghị ka akọ wee tụ na Agunwa wee kweta wee jee bulu ọchụ bujelu very dark man ọ na-agwọrị na-apịrị na-amịrị okotorigba na ọlagidezi na Naijiria na o kwechi ya o mee ya takeaway ka o nyere unu efe ka o kwee Agunwa wee tierie mkpu ọchụ na Tokyo onye mmadụ ka unu oriri ebe fa nọ ya adị nke a ejiva mkpu ọchụ wee tichite mmadụ nta n'ọkwọ ntu akavati wee jee Tokyo nke ndị mmadụ na-agwazi Lordzeus na very dark man gbawara ya aka narị oyi ya nwaanyị nke a bụkwa nke m aghọtaghị na Agunwa na-eme ka Lordzeus abụọkwa na fanabụ na ayị fanaghị ezikwa na ama akwụkwọ m alejedirio ife mfụkwa n'ihu akwụkwọ ka m na-akọrọ ụnụ nwekwa mbọtị Lordzeus pụta tị anyị na ọ chọrọ ịnụ Agunwa maọbụ na Agunwa bụbu oyi ya nwaanyị na ife anyị na-anụzi kịta abụ na Lordzeus na Agunwa na-ayịbu na Lordzeus chọrọ ịnụ ya si very dark man wee gbawazie Lordzeus aka wee narịa nwa ọ chọrọ ịnụ wee na-etiwarịzi wee na-akpọwarịzi okotorigba senior man na junior man otetekwananụ nke bụkwa eziokwu n'ime akụkọ anụnwa bụ na very dark man abụrụzikwa ụmụazị ife onye ruru ogo ya ọ bụrụkwa ụsa Agunwa ọ bụ ọzikwa ụmụazị fana abụ chọọ ititori na ọgụ ọfa etitọrịa lụọ ọchụ tie mgbu ọchụ o ruru fana abụ nnọọ nke iburuzi fana akọ oduzie ka ya tị na fa abụ ụmụazị ka ọ na-agụ nwa aha alụ ọchụ ka ọ na-amụ abanụghị ya n'ọchụ unu ya dị enweta aṅụrị ka very dark man tọnyere ya amụ n'ọchụ ka o mee nianụ ka ọ maa na ọ bụ nwaanyị ntụ oti abịa ọpara aka n'ọchụ oyiri akpa ụkwụ ụmụ nwoke buru akụpụ ụmụ nwoke kpuru okpu ụmụ nwoke onye akala ụnụ mma ndị be Agunwa ya ada aṅụrị buruli mmanya bujelu very dark man ka o metụrụ nwafa nwaanyị aka ka nwafa nwaanyị na-amarụ na nwaanyị ka ọ bụ na ọ bụ senior man nke a na-atụzi na very dark man na jee Lordzeus nwa ya na onye bụ ife ebutere esemokwu Lordzeus na very dark man fajizi ese okwu na before na fana abụ na atọ na tinti o ji wee narị ya Agunwa ti fana abụ wee tee wee na-ese okwu nwanne ụnụ ama akwụkwọ ife mfụkwa n'ihu akwụkwọ ka m na-akọrọ ụnụ ama akwụkwọ m ife butere very dark man na Lordzeus ji ese okwu na fa aka ọkwara ife na-eterefa ọ bụzikwa na Agunwa na-eterefa fa ama otu biri igokwa